ndị Igbo anyị ji eme ọnụ anyị na-ekene unu n'oge omenala Igbo. Tata bụ oge anyị ji egositela unu omenala Igbo, ife ndị Igbo na-eme, ife ndị Igbo ji dị ebube, ebe ndị Igbo ife ndị Igbo ya bụ ha na-eme ndị ọcha ma ndị ọzọ na-asị chai ndị a nwere omenala. N'ụbọchị nke tata anyị na-ewetara unu nnukwu emume ndị Ojoto ji dị ebube. Ojoto bụ obodo dị na Idemmili South na Anambra Steeti. Emume ha na-eme nke a na-akpọ egwu eke ka anyị ga-ewetara unu n'ụbọchị nke tata. Egwu eke bụ otu nnekwu emume obodo ji wee dị ebube na anyị Ojoto. Chebiri anyị na cheta azụ ka anyị tee ga azụ na anyị isi olu. Chetakwa na aha m bụ Chidi Ikenna Amobi. Ka nduru gị ka anyị gaba. Ebe na-eme taa bụ ebe a na-akpọ mmemme a na-akpọ egwu eke Ojoto. Egwu eke Ojoto a na-eme every August n'arọ ọbụla. A na-eme ọtụtụ ife na-eme. Mmụọ epietari na-apịa, mmụọ mgba egwu na-agba. A emedi ya dị na ụtụtụ etu a wee na chi eji ya. Engineer Dr. Edwin Umegala, President General Ojoto Akanaso Union. Ịbịa na Ojoto, anyị nwere ụzọ akụkụ na-abụ na-apụ ọkụ. Nke mbụ bụ nkuji ọkụ, nke anyị mebiri ofu n'isi mbido ọnwa. Anyị na-ala ike ime na Ojoto obi ọkụ, maka na Ojoto dị ogbe 8. Ịnọ dị n'akụkụ mmiri ebe a, ịnọ dị n'akụkụ nke ọzọ. Anyị na-akpọ ndị dị n'ebe Ojoto ụlọ, na-akpọ nke ọzọ Ojoto bụ ọkụ. Nke ibido n'ufeji ọkụ ka anyị mesiri wee bido egwu eke a bụ emume ụmụ nwoke anyị ji ekele Chukwu na anyị kọọ ji n'ala rụọ ya ọfụma. Chineke mee anyị dị ndụ wee gwukwu ya, anyị ji ekele Chukwu werekwu ya wee na-ewe ụta omenala Ojoto, maka ịma na obodo ọbụla na-enwere omenala n'obodo afọ ya kwesịrị ịdị. Akụkụ nke anyị na-eme tata bụ a na-akpụ ya egwu eke. Ndị na-emekarị ya bụ ụmụ nwaanyị, anyị ji akwere ụmụ nwaanyị ugwu. Ava mbụ Mrs. Adaugo Ama onye ọjọọ Ojoto. Na emume egwu eke anyị na-eme taa bụ ife omenala dịbara gboo na ọ bụghị n'ihu anyị ka ọ dị na anyị pụta kwudie anyị wee tolukwu ya na-aga. Onye buru ife ọma bata ife ọma etolukwu ya na, ma onye were ife ọjọọ wee bata o tolukwu ya na olu oke ya ezinụlọ ya na-egwuregwu ka anyị na-egwu fugu ya egwuregwu. Mba ofesi Chineke ya akpọnatakwa mmụọ mfa na-efe ya akpọnatakwa kpọgo ekwafa n'udo na aṅụrị. Ya ha chukwu okwu na-egwuregwu dịba gboo bifo anyị wepụta ụwa udokwu ya.
Asi mo fi keje yo jo te. So aji kueme nkwụsị akomede na ịtụwazi anya ibutebe ife factory n'ugbo. So we na-ekele the god of the land maka na onye arụ dị pụta na arọ konye nni na na-enni anya na-ebu oge ruo mgbe onye buru onye nwa anyị ekele. So anyị ji na ụmụ be anyị niile anata nwa aṅụrị ife anyị kọnyesi n'ugbo nọ na-aga ọfụma maka ndụ onye la anyị na-ayọkwu ya ka obodo anyị na-aga n'ihu na-eyi uzukwu ya asị orele iji wee zito na omenala anyị n'ọdị. Nna anyị kwu daalụ nne na ịgbọrọ ife ewu na-ata anyị na-ekele gị anyị na-asị gị deme daalụ. Ndị obodo ndị mmadụ aghọtakwa na ihe a na-eme ghọtakwa na ihe mere eji eme emume egwu eke ebe o si wee pụta ihe kpatara eji eme na ọ bụ eme a na-eme ka e wee na-asị ka ezue ike ọrụ ugbo akọcha ọrụ ugbo kọcha ede si ka e were emume wee zuo ike na bụ eji eme emume egwu eke. I'm
Ememe anyị na-eme anyị ji ya na-atụ ụwa niile ha bịa ka anyị na ha nọrọ ya onye ọbụla na-eme emume si onye apụ anyị ma na ọ bụrụ eme ka ọ na-eme ọ bụrụ na redio ma telivishọn ọ pụtara we invited the entire world ha bịa nọnyere anyị so anyị wee kele Chukwu because na sị na happiness shared is happiness multiplied. I
their custom and tradition. Maka na obodo ọbụla nwere ike preserve debeta omenala kwa obodo a na-aga n'iru. Onye ọbụla tufuo omenala na ihe eji marụ nde. Ịma ndị aba anụ ọfịa, Baba Zulu. Kezi ife na-engomi. Na anyị na-eje obodo onye na-eje obodo because they kept their laws and customs and tradition. Ilo n'ebe a bụ na idebere iwu fa. Nke tiri na aeroplane buchi ya azụ, which they call deportation. So ebe ọbụla ha dị very proud of their own and Dankai is richer than their own. We must be proud of whatever we have.
unu bụ ndị na-ete simenti na foundation ife unu na-eme amaka maka na unu na-ewepụta omenala Igbo na-ezikọ ụwa niile unu bụ ndị Igbo amaka production ife unu na-eme malụ mma ọ ya bụ ife a na-eti mkpu since ọha na eze na-ekwu ya gọọmenti South Eastern State na-ekwu ya na ndị Igbo ya akabaghara ife niile eji ma na ha bụ Igbo ka a na-emesi ike unu wapụtakwa ada this technology ịdị na-erekọd ya is a very beautiful thing ọ ya enyekwa aka na preserve maka na ikirite n'oge na-abịa na ya rekọd a nwata ọnụnụ ya ọsị this is possible so oge gboo ka ndị be anyị nwere ife a na-akpọ written history mana kịta anyị kwesịrị inwe pure recorded so na Chineke ya bụ ụlọ ume Deus dá luta. Egwu Eke bụ emume a na-eme na ụka Eke nọ n'ime Ọgọst ọnwa nke asatọ n'afọ ọbụla ka anyị ji eme Egwu Eke ebe a na-emekwana ya bụ na ebe a na-akpọ iyi ọsụ nọ n'ime Ọjọọ bụ ngalaba nọ n'ime Ọjọọtọ aka na asatọ wee na-asị na otu a ka Ọjọọtọ si eme ya na ịkwalite omenala na ibunitekwa nke ha jide ebube n'ala Igbo ọ bụ na nwere nke unu jide ebube otu ọbụla unu si eme ya ebe ọbụla a na-eme ya kpọtụrụ anyị n'ekwentị a ị ga-afụ n'okpuru onyonyo gị tata ka anyị bịa gosi mba ụwa ife unu na-eme na otu esi eme ya chebiri anyị n'izu ụka ọzọ chetakwa na aha m bụ Chidi Ikenna Amobi daalụ nne ka ọ dị oge ọzọ ekenekwa m gị nke onye chiri nyazere